onye nyere ya enye, onye nyekwa nna ya enyerọkwa. Enyekwa nna gị ga-enye akụ isu ebe niile. Bata ụfọdụ n'ime anyị aga ekpe enye gị ga-akpachie, enye gị ga-akpachie, Chineke enye gị ga-akpachie, mmadụ ibe gị nye gị ga-akpachie, ga-awụọ ga-awụọ nna m ọha ịkpata ọrụ ahụ ịrụgasụ. Go onwe gị lega ama anya, go onwe gị lega ama anya. Ọrụ ahụ ịnụsị enwere onye tila gị ya, ọrụ ịrụgasụ enwere onye tila gị ya. But ajụọ gị si je onye aka maka ahụ si mee ahụ ndị Abuja ahụ ndị Port Harcourt, ndị Abuja na ndị Port Harcourt ime ebe esi aga ọrụ nye ụlọ ndị ọzọ aka, nye ụlọ ndị ọzọ aka. Onye mere gị ihe, onye mere gị ihe, Chineke ekpekpala. Ị na ha arụ ọrụ ụrụ, ị na ha ọrụ n'ọrụ 12, ị na ha ọrụ ọrụ 13, otu onye kpa otu mkpụrụ onye even getiman ọkpara ribonye itile ọrụ. Hei, Chineke ekpekpala ihe ka ọwụnenekpa. Onye nyekpa na ya nyekwa ndị ọzọ, nye ndị ọzọ. O nwere abụrụ o ji awụrụ ụkpa ụkwụkpa ṅụnga gile anya ebe nwanne nwa gile anya ebe nwanne gile anya gị nwanne. Ị ga-ajụ osi Chineke ihe ka ọwụnene weta enyela gị ga-akpa gaṅzie. Ị na-awụ nna m ọha ịchọ onye ga-asala gị moto, ọnụ onye ga-azala gị ụyọ. Ọ dị mma kpa ahụ mara mma, ma che akpa echi o, che akpa echi mụkwara asụ ụmụ. Echi na gịnị ga-akpa fon otu nwa m agụchala enye ọla ya aka, bọtụ ma ịnụ ngagharị onye inyere aka. Ahụ ndị Abuja ịmakpa eji ewega ọrụ gbapala mmesha ga amakpa eji ewega ọrụ ka ọnene. Onye nyere nye ndị ọzọ, nye ndị ọzọ amaala akpara ibe gị, nye ndị ọzọ, nye ndị ọzọ. Ego ọwụnene kpa, ego ọwụnene. Nye ndị ọzọ, enye gị ga-enye, enye gị ga-enye akụ ejebe niile. Chineke be ndị nwere anyị nna marala asọshi anyị jiba na-eme ihe ga-ahụ akụ ejebe niile. Onye nyere ya akpa wọlishie ha aka ike. Ihe ka ọwụnene, ihe ka ọwụnene, ihe ka ọwụnene. Nye ụlanụ, nye ndị ọzọ ọrụ, nye ndị ọzọ ọrụ arụrụ, nye ndị ọzọ ọrụ arụrụ. Achọghị onye ga-emebi aha m, achọghị onye ga-emebi aha gbakpala m. Mana mmadụ tile gị aha nga ahụ adịkpara aha onye ahụ i mebiri gaa na agba mshi ihe niile i nwere nu ozugbo onye ọla ga-emebicha aha gị. Chineke be ihe ka ọwụnene, ihe ka ọwụnene kpa ndị ọzọ aka. Mana kpaghara isi onye ma agba gị wụ ụwa ejipụla apala ya aka ike. I nwerezi ike mgbe elu nwe ala mgbe ihe niile ọrụ i nwechara ba acharara onye ahụ anwụ echi ọsọkpọ ịwala. Mana ọnwa onye nyere aka ọ ga-emego obiọma. Onye ahụ echikwana ya enyela ndị ọzọ aka, ọ bụ eji eme ya. Enye ndị ebe, enye ndị ebe. Ịwala, enye gị ga-enye, enyekwanụ gị ga-enye akụ iju ebe niile. Ịwala, ụfọdụ ndị ke ndụ mba ofesi ịkpa ịnụ mba ofesi adịkwara onye isi gị kpọrọ ọkwanụ, adịkwara onye isi gị kpọrọ ọkwanụ. Nyere gị mmawo eme ihe 1 naira gịsi kpọọ gị akpọ gị gị sendị ego. Ịwala, enweghị 20 naira akpọ gị gị sendị ego so that ị maracha gị ka akpọrọ ịkpata. Chineke ihe ka ọwụnene gị yọrọ yọrọ gosi ụmụ na nyenụ ṅọmme, nyenụ ṅọmme, nyenụ ṅọmme. Onye ọla aṅụ mme, onye ọla aṅụ mme. Ijikwado nwe ụzọ ahụ nwụjọzụ amenye ndị ọzọ ṅụọ ọ garị mma. Onye mere anyị ihe, onye mediri anyị ihe, ndị owere anyị ihe ka ọwụnene kpa, ihe ka ọwụnene kpa. Onye nyere ya nye ndị ọzọ, nye ụnụ ndị ọzọ. Onwe ike ruola onye ala ọnwụ, n'ihi na ndị irie ndị eri o jekwa ewe ndị iwe akwewala. Nyelanụ ndị ọzọ aka, nyela anyị aka akụju ebe niile. Ọha anyị ji bịa taa, ọha anyị ji bịa taa. Nyekwala ndị ọzọ aka, nyekwala anyị aka. Nworigoro nwotekoro agahụ gị nche ya, agahụ ụmụ gị nche ya, agahụ ndị ọzọ nche ya. Na-echekwumala ihe. Ọ bụ onye ya 1000 nye ya 2000 gị nyekwa ya taa, ị ga-enyekwa ya echi, ị ga-enyekwa ya nwanne echi. Kụziela ya kpa eji eji azụ, enyemala ya azụ. Ọha anyị ji bịacha ndị owere anyị ma ịkpanụ na ndị ọzọ ọkwa ndị ọzọ eji eme enye nwanne onye azụ ebe niile hụrụ ụmụnne nwa jikwaje jụrụ o ji eme ya. Ịwala, nga ọla enu gbalịsi ike nyere ndị ọzọ aka. Ịwala, Chineke ga gị nche ya.
ndị ọwara anyị ekelela be nnọọ.